can I say who in Igbo language? Who? Onye? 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 What? What? Gịnị? Gịnị? Which? Which? Kedu nke? Kedu nke? Where? Where? Ebe? Ebe? How? How? Kedu? Kedu? How many? Ole? Ole? How much? How much? Ego ole? Ego ole? When? When? Ole mgbe? Ole mgbe? Maọbụ kedu mgbe? Kedu mgbe? Why? Why? Maka gịnị? Maka gịnị?